Kefime iji wee wale am. Walekwa. Amaka wata m ihe na-ekwu, ke ihe na-ekwu. Ị mara ife na-ekwu ada? Ọ bụkwa na macho bụ ịgwa gị ya, mana ozi ma ka esi wee gwa gị ya. Ụkwa oge ahụ esi m je gbado Nneka. Oge aka bidozi n'echie, Ugochukwu afụkwa n'anya nke ukwuu na Ugochukwu bikozi ya. Adara m maka. Ugochukwu awụ ya na ala. Gị na-atọzi unu kịta? No. Can't you greet? Una kene mane kene? Oh soldier. Oh soldier. Ma tabere onu. Oh soldier. No. You on this civilian, will you sit down? You know what I mean? Nonsense. Now, can somebody tell us what I mean by turning the bridge? Or they can call me 10 minutes by turning the bridge. Oh soldier. Correct. Oh soldier. Come up. Lord, the civilian. Are you mad? Now, all of you get away from here. Step up also. Do your job. Come on, take them away from here. Nonsense. You will defend those who walk up from away. We may defend the very bend down on man on the Yo kokoko ayo Abia n'obodo anyị ife niile na-eme ayo okenye arụrụ ana na nwanyị ukwu nnu ayo nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri ayo isi kote bụ ọgba ayo Yo kokoko ayo aga m agụrụ gị leta ma na ị ga-akwụ ụgwọ ayo ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị ayo onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ abalị itibọrịbọ bụ ọrịa isi kote ebu na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi kote ebu na ọ ga-agba ya agba isi kote bụ ọgba isi kote bụ ọgba abịa n'obodo a anyị nwere emume mfụ isi n'iruru soja olekwanụ bụ
n'obodo anyị ha ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ego na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba nne gị na ọlụ gị na ọlụ nne m daalụ ihe nji wee kpọọ gị bụ ka anyị mara ihe ya eme maka ezinụlọ anyị etu o si eme ka ama ka e esi weta udo ka udo deba n'ezinụlọ anyị etu o si aga amasịghị nchacha ọ masịghị nnụ mana tupu ana m aga n'ihu a sị nka nkele goro gị maka imere ọfụma akpọrọ gị ezamoku mụnwa na onwe m chọbụkwa ịkpọ gị ka mụ na anyị na-abụ ka anyị na-asụnya n'ofu ọnụ ka anyị mee etu ezinụlọ anyị ga-esi wee dị mma mụnwa chọbụ ịkpọ gị amaghị m na ị ga-akpọ m so ọ dị na mma etu isi kpọ m nne nsogbu adụrụ ihe niile na mbụ na mbụ tupu ya agaba n'ihu ịhụrụ Antonia ihe ahụ o mere ụbọchị a ọ masịghị m nụ etu o si akpaso nna anyị agwa ịmakwana ha chọrọ ịnụ ọgụ ha nụrụ ọgụ ụbọchị a ebe ya adịghị mma chacha ọ masịghị m mana njibakwa ya o nwere ihe ọzọ m chọrọ ka m kwuo ọ sị na o nwere ihe ọ ya ekwu mana n'ihu onye ọbụla mgbe ezukọsịa ewee na-ekwu ya eziokwu nna anyị ebe kwanụ ka o si ahụrụ m ya ka ọ bụ m oge na-apụ na-ajụ ebe ka ọ na-eje ọ tụpụrụ m ọnụ ọ na-aga ama m ụzọ si ụmụazị kwanụ ha pụcha nanụ ụfọdụ ji ejebe na ha ebe ha na-egwuli egwu ji ịkpa nkụ pụcha na ha eziokwu ihe nọ n'ime okwu anụ a bụ ịhụ na nzukọ anụ anyị nọ achọ m nọọ ka mụ na anyị na-asụ ya n'ofu ọnụ ekwukwa m ya ọzọ inugo nsogbu adịghị anyị nke anụ anyị kwu ka o bekwa etu a achọkwa m ka onye ọbụla anụ ya sọ kakwa mma na anyị ekwusigo obi dị ịma ihe a nna anyị na-akọrọ unu asị doro anya kekwanụ ka esi wee malụ na-asị ka ọ na-asị ị na-ajụ m o doro m anya ana m ekwu ihe doro m anya o doro m anya nwee na-agwa gị ekekwana ihe m ikwuru ya kemgbe maka na m achọghọ n'ime nne ka ụwa malụ achọghọ m igbu ya n'anwụ mana nsogbu ya dị achọghọ m igbu ya n'anwụ nne bịa ka njụkwa gị oge ma na-asị ka nna anyị na-asị oge niile ọ na-ekwu okwu na-asị ka ihe ime iji wee gwa m ọkwa maka na m achọghọ m igbu ya n'anwụ achọghọ m ime ka unu mahụ bịa nne ihe anyị na-agwa m kịta ị na-agwa m n'eziokwu ị na-asị m na ị chọghị igbu ya ịgbagoni ya n'anwụnụ ka ihe fọdụrụ ọ maka na oge niile unu akwụnyela n'ihe ọbụla o kwuru o jechi alụchasị alụ ala niile ọ na-alụ n'obodo onwe pịgharịchasị ọbịa ọkọlụ unu na-ekwele ya anya ike gwụzadị mama nke mmezi mana kịta ha ma edizi achọzi m ikwu ihe niile chọọ egodo ka njụ gị kekwana ihe anyị ga-eme ugbu jebere anyị nwere ezigbo nkata wakwe azụgbọkwa ife ọjọọ gịnị bụ ihe nke rapụrụ ife men nwere ife omele nwere nwa dị ochi ada ekwuchi fọfụ na nkwụ ode ekwuchi fọfụ n'enu azụ nwe kpọmkwem ije
mana nwekwara egwu dị n'obi o nwere egwu dị n'obi kedu egwu nwa maka na mụnwa bụ Ojukwu na ndị ọjọọ juru obodo anyị ejidekwana n'aka ka aṅụkọrịa na mmanya n'ike were na ya amanwụdo Ojukwu n'aka ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka agbọ mmiri ị ga-anwụdo Ojukwu n'aka ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka agbọ mmiri ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka mmadụ ka ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka agbọ mmiri ịmanwụdo Ojukwu n'aka dọkịta ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka agwọ mmiri ịmanwụdo Ojukwu n'aka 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 ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka ị ga-anwụdo Ojukwu n'aka ịmanwụdo Ojukwu n'aka abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ewu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụpenye afa gị onye agaghị uru ọ bụrụ itifọrịbọ ka a na-akwụkwọ aba itifọrịbọ bụ ọrịa isi ikote bụ na ọ ga-agbakwa ya ị na-ahụkwa ihe nna ahụ ị na-ahụkwa egbo nyekwa ọbala keka ọbala si wee gbakwanụ na mma ọkwa bụ mma nna anyị ji wee pụ Chineke were ije dobe ihe biko nna anyị agbanwelata nna anyị agbanwelata onye ma nke ọbara ihe a bụ ọ nwekwa ike ịbụ nke anọ ma mma ka ntụ ada m ka mgba ebe ada m nọ biko ebezina masị ọ ma egokwanụ onye ekwe ekwu ụmụazị ị na-ebe ihe anyị na-ebe biko akwa anyị na-ebe enyekwana ihe nsogbu n'oke akwa ịma na ọ na-enye nsogbu Jenu ọkwa eziokwu onye kwele ekwe n'ọnwụ onye kwele ekwego ọnwụ kedu onye kwele kwuru nwanya gwe nwa kedu onye rapụrụ nwanya gwe nwa wakwe ị na-ajụ onye rapụrụ ya wee nwụ ọneba ọneba ife nna ajụsị ma mmadụ ka osokwa ebe akwa mmadụ imi ọkwa eziokwu onye ekwelu mara na nweba memekata bebe akwa ana m Chukwu wetala Chukwu ewelugo ebezina Chukwu wetala Chukwu ewelugo Chukwu wetala Chukwu ewelugo azụ nwe kpọnkwa abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ewu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ
ọ bụ na Jaikol na omi na-eme poko. Nke a dị na mgbada mmiri n'azụ m. Ịbịa. Uwe ya bụrụ m sa anwụlị. Chineke ekene gị. Wee bụ na n'afọ a na Chineke ya ọ gọzie n'anyị. Ọ gọzie anyị. Kene dịrị gị o. Chioma. Chioma. Nne m, ke ka ị mere? Nne m. Adanne. Ke ka ị mere? Adanne. Ndo nwa m. Ndo. Chukwu bi n'igwe. Gị ga-akpara ọnwụ ka. Ndo. Ọ pụtara n'ihe dọkịta a na-agwọ na oge niile o nyere onwere nke na-alụ ọrụ. Anyị kụzi nke nne gị. Nna anyị, aghọtakwa m ụdịrị ọrịa nwatakịrị a na-aya ihe aya. Nna Chioma, echekwa m na ịkara ime ihe o ka akpụrụ nwatakịrị a mara ebe akpụ ya aga tupu ọ nwụnarị anyị ebe a. Papa. Nwa m. Mama. Onye chezila dụago mma. Ọ etu a bụ na ịdị mma ọ bụ. Isi na ọ dịba na mma. Bana. Hai. Nna m ukwu. Echekwara na m na ya akpọrọ nwatakịrị a gaa n'ụlọ ọgwụ aka siri ike. Ka elebara nwatakịrị anya maka na ihe dọkịta na-agwọ o dokwanụ m anya o. Ihe kwuru eziokwu dị ya. Maka na asị ka a chụọ ewu n'efifie tupu chi ejie mana chi jie ihe na-abụrụ ọchịchị. Mma amụ ihe mmere. Mma amụ ihe mmere. Eri ihe. Ekema. Maduka. Ihe na-eme ebe a, ịma na nwoke ekwesịghị ịbịa ebe a. Ihe bụ oge mụ na gị nwee iji wee kwa ego kwa quality of ma nwere n'ebe a. Maduka si ebe a pụọ na tupu ntụba otiti na si ebe a pụọ. Otiti. Si ebe a pụọ. Segodi ka ngozi. Maduka. Ọ na iko ịmane ga-agba nka. Ya na ka je. Segodi ka je kụrụ ofu ọnụ. Mba, ihe kweta ka je kụcha onye ga-akpa. Gawa. Abịa n'obodo anyị a ife niile na-eme. Okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu. Isi kote bụ ọgba. Ihe okokoko. Onye ka ebu mmeji ekene Jobaji. Onye ka ebu n'obodo a mmụọ bụ okwe jeji ekene Mmụọ bụ mmadụ ka ụwa kwe. Ọ nwere ụdị anya m na-ele gị n'obodo a. Mine na manya. Ana m ele gị anya ala lele ọhụ. Gochukwu, nya aba ka ị nọ kemgbe na-achọgharị gị ebe niile. Papa nọ papa chọrọ ịfụ gị. Ebe abịa nọ ka ị na-abịa eme. Ka ife na-achọrọ m. Ọ nọkwuru gị ụta na m nọ ebe a kịta eche Nneka. Ifuru Nneka ka ị na-apụta ife. Ihe mere? Ifuru Nneka. Bịa ka m kọwara gị. Afụrụ m Nneka n'anya. Mana ife na-agbarizi m obi bụ na ịma Adanụ, Ada abụghị ezigbo ọyị Nneka. M wee gwakwa Ada sị ya biko ya nyere m aka gbadoro m Nneka. Nwa mmadụ ka kwa ya? Nne, ọ dịkwana ka ị nwekwa n'ozi. A nwere ka m si na-agba afa n'abalị na be m. Ọ dị ka nwere ka esi na-arụ aka na ife dị agha mana akara m egwe ya nna gị mana nsị ka mfe gị ka m gwa gị maka na ọ na-aka maka onye bụla jiri aka gboro onwe mkpa ya. Ife na-akọwa na e nwere ozi dịrị gị a ga-ezi gị. Ya bụ na ọ ya aga ka emere gị ihe
ọkwa na-abụọ bịa ka ebe itego emeghe nkịta ịma ife onye emechi o nwere ike ịbụ ọnwụ ọnwụ kwa biko o ziri nga what effrontery, what impetus, who gave you the guts to throw an atom, a word of pleasantry to these nomenclatures? abịa n'obodo anyị a ife niile na-eme okenye arụrụ ana na nwaanyị ukwu nnu nne ehu na-ata agbara ụmụ ya na-ekiri isi ikote bụ ọgba ihe okokoko aga m agụrụ gị leta mana ị ga-akwụ ụgwọ ị na-agụkwanụ leta ị ga-asụ penye afa gị onye agaghị sukuru ọ bụrụ itibọrịbọ gaa n'akwụkwọ aba na itibọrịbọ bụ ọrịa isi ikote ebu na ọ ga-agbakwa ya ihe okokoko onye na-agwọ ọrịa ị na-agwọ nta agwọ imo kedu ka ofu ọgwụ a si agwọ isi agwọ afọ mata na isi ikote ebu na ọ ga-agba ya agba isi ikote bụ ọgba isi ikote bụ ọgba abịa n'obodo a anyị nwere ebu nwe mfụ